Hello everyone and welcome back to Ngwapela. My name is Ihuoma and today I'm going to be singing a song in Igbo, which is my language also from southeastern Nigeria, and the song is titled Onye Ikpe Mara, which basically says that I was once condemned to die, but Jesus came and saved my life. And so I hope that you are encouraged and blessed with this song, and I pray that you enjoy this and that you're blessed. Please like, comment, subscribe, and share this with all of your friends and family. I hope you enjoy it, and I will see you next time. Bye. Abụ m onye ikpe mara, abụ m onye ikpe mara, abụ m onye ikpe mara, ma Jizọs bịara zọpụta m, mee ka m nwere onwe m pụọ n'aka ịbụ oru. Aga m ekele gị n'ihi na ị bịara zọpụta m. Abụ m onye ikpe mara, abụ m onye ikpe mara, abụ m onye ikpe mara, ma Jizọs bịara zọpụta m, mee ka m nwere onwe m pụọ n'aka ịbụ oru. Aga m ekele gị n'ihi na ị bịara zọpụta m. Ekele niile dịrị gị, otuto niile.